Hmm? Ị ma onye ọ bụ? Ị ma onye ọ bụ? Are you ready? Yes. Okay. Translate this to Igbo language. Do you know who he is? Ị ma onye ọ bụ? Hmm? Ị ma onye ọ bụ? Ị ma onye ọ bụ? Get out of here. Si ebe a pụọ kịta. Si ebe a pụọ. Get out of here. Si ebe a pụọ. Okay, what of get out of here now? Si ebe a pụọ kịta. Si ebe a pụọ kịta. Mmiri na-ezo. Rain is falling. Rain is falling. What of mmiri na-achọ izo? Say it in English. Rain want to fall. Eh? Rain want to fall. Rain wants to fall. Say it Rain wants to fall. Again. Rain wants to fall. Okay. Nye m mma ahụ. Give me the knife. Give Nye me m mma ahụ. Give me the knife. No. Bring the knife. Nye m mma ahụ. Give me the knife. Give me that knife. Say it Give me that knife. Again. Give me that knife. Okay.